on a level, on a woman, will you put him, well, now I'm if we can get whatever, if we can get if we can get if we can get if we can get whatever, if we can get if we can get if we can get only na bolobo magosi kwado nuchie ndị banyị siri obi ọfọ ya na maka m si kwado onwe m mgbelekwa otu nwa ọkụkọ nwada nwa ọkụkọ nwe nwa ọsọ na chimlilo okwu malia mosu ebe ọ na-echebe nwe ya pọtavaidọ na chi ọbụbọ gbale m ọzọ maka ọkụ mụ na-enwu enwu na chi mejiri ọgwa n'usola wee donye m ọkụ ajọ mmadụ gbachala anya ya brọda do mind you kama is real ole kolonya nwake gago maka na ku feja odalawo na tijile chigefo isi na onye kwulo ke kwatu onya mgbelegba ọsọ gị beze ga kwụ ọtọ ekwesu belo oya belo machi ọkụkọ belo mmọnwụ ijela bịa mgbelegba ekwesu belo oya belo machi ọkụkọ belo mgbuligbo ti egwu mojo egwu na-ekwesu belo oya belo machi ọkụkọ belo ọgbanje bịala ụwa mmọnwụ eligbo na-ekwesu belo oya belo machi ọkụkọ belo isi ndị na-achọ nwa na ndị na-achọ ekwesu belo oya belo machi ọkụkọ belo akwa enwelu ndị na-achụ ego na-ekwesu ngwa ma alịba ọsọ oya belo machi ọkụkọ belo nne nwanya mmiri uchu na nwa gị n'ọnọdụ ekwesu belo oya belo machi ọkụkọ belo gị bụ mmụọ na-esi ngọ na egwu anyị na-esi na mmiri ekwesu belo oya belo machi ọkụkọ belo ndị egwu m nne ma mewọta kwa mgbelịgba na-ekwu ekwesu belo oya belo machi ọkụkọ belo chukwu obi n'igwe n'ịbalị mmọnwụ paparara mba ekwesu belo oya belo machi ọkụkọ belo nwarọbụ na-agụ n'ọnọkwụ ọlụ amosu gbawagwọ ọsọ ekwesu belo oya belo machi ọkụkọ belo back to sender ọfọm na-aga abọ ekwesu belo oya belo machi ọkụkọ belo mgbelegba igwe ike ma onye ekwule m n'mmọnwụ egwu ike nga mgbelegba egwu ike nga anọ egwu ike nga ikiligi egwu ike nga egwu ike nga mgbelegba egwu ike nga asinamụ egwu ike nga ikiligi egwu ike nga ọwale n'aba The Tones on the Mix. Subscribe to Safety TV. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.